n'ọfọ ka a na-ekeli ya. Ọ sị ka anyị nyezie aka wee jikọta elu ọfọ. Anyị sị na ọ ga-agazi elu ise ka anyị jee ozi oziri anyị. Anyị si na ọnya bụ ọgbọ anyị ka anyị nọ. Vai na monte do banão. Kanke. Di con gato lo so. Okay. Ọgbọ ndị otu ya ka a na-ejikọta elu nwanne anyị nwaanyị bụ Chinaka Blessing. Ọgbọ ndị mmiri ọgbọ ezumezu ọgbọ. Anyị si na ọ ranye anyị n'aka si anyị nyere ya aka wee jee ya bụ ozi a na ọkụ agụ nwata n'aka nara elegbu. Anyị si na anyị ji ebenebe tinye ogilisi ebenebe na-ekwere iwu egwu. Izu ọbụla bụ ajọ izu anyị akara alụ ya nwanne anyị nwaanyị bụ Chinenye na o ji ọwa ga-esi ike n'aka, ọ ga-adịrị ele. Ọ ga-eji ọwa ọzọta nwoke ndụ were ezọta nwaanyị ndụ. Ọ ga-eji ọwa ọzọta ikwu na ibie. Ọ ga-eji ọwa ọzọta onwe. Ọ ga-eji ọwa ọzọta ụmụ ya. Ọ ga-eji ọwa ọnụnwa n'eziokwu. Anyị si iwe ọbụla bụ ajọ iwe na ọgbọ ga na-achụfu ya, na-achụ ata iwe dị mma. Ọ ga-achụ ata ọma, ọ ga-achụ ata ụba, ọ ga-achụ ata mmeghe ụzọ. Ọgbọ ọnụnwa iwe ga-adịrị ya ile eke abịa na anọ Igbo n'azụ. Anyị si na gị bụ chie bụ ọkpachila aka. Anyị si ka ị bịakwa tie aka na ọgbọ akụ ụwa. Anyị si gị bụ akụ ụwa. Anyị si gị bịawakwa n'ọgbọ ya bụ ọbụ iji medibia bụ ọgbọgwụ. Anyị si na ọnya ka nwa gị na-edokwe tata. Anyị si na ọ nọ na Anụmokpu were eme ya wee kpọkụrụ aja na Imo steeti, aja na Benue ya, aja na si ikwu nne, aja na si ikwu nne na ikwu nne nna ka unu bịa abata na ngwube egwu ọnwa bụ n'ebe a nọ were akwado ọgbọ ka unu bịa. Iwe niile kwesịrị ịdị oke n'ime ọgbọ ka unu wetie tinye iwe ndị ya ewetebe iwe ọma. Iwe ọbụla bụ iwe ihe wofu ajọ iwe a sị ka unu wetie
bịa tinye n'ọgbọ ka ọ chụwa aja iwe Ise. nke ọbụla bụ aja iwe ya bata n'ọgbọ ka unu wofie a sị na tata na ọgbọ ga-abụ ọgụ eziokwu Ise. a sị ka anyị kwuru ka unu ga-emezie na ozu ọbụla bịa chọọ n'ala ebe n'ebe Ise. esi na ka anyị kwuru ka unu ga-emezie abịa naanị Igbo n'azụ ọjị enunwa bụ n'otu ka ọ na-enye ewu na ọjị unu ga-emeli ya ụgbala otu anyị sị ka unu melie ya ụgbala otu chụfuala nseke nwoke nseke nwaanyị ibe ga-adụ na ndụ ya abido tata mkpọrọmọnụ bido tata akpọmasị bido tata agaghị n'ihu bido tata oke a na-awụ ya na o bidoro ọlụ ya na ọ nara alụ ọlụ ya na ọnya bụ ọlụ ya nwụ ka ọ na-achịkwa tata esi elu ọ na-achịkwa ọ chịkwacha anya ka ibe ọma mebe na ndụ ya mebe na ezinụlọ ya ndị bụtali ajọ mmadụ ndị bụtali ya na ibe anara agali ya ndị bụtali ya na-akpụ ya ọnụ ndị na-akụ ya ọnụ a sị kawa bịa na bie gbata ọsọ enyemaka na bie ọzọbaba ndụ tọbaba na-agbụ a sị ka anyị kwuru ka unu ga-emezie anya bụ ọjị ọ na-enye unu a sị ka unu kwa anya bụ ọgbọ kwa anya bụ nka ka ọ dolu ya na mma ozugbo chọọ naanị ebe n'ebe a sị na ọnya bụ ndị si kaba dadie na ndị ili agha kwa dadie wee sị na tata dị ibe mkpọrọmọnụ nwoke mkpọrọmọnụ nwaanyị n'iru ọlụ maka na ọlụ bụ mkpọrọmọnụ na nwata bụrụ agwụ bụrụ ilo nwata bụrụ agwụ bụrụ okwu na ụka abụ mkpọrọmọnụ aghara akpụ ya n'iru ọlụ ya mkpọrọmọnụ ọbụla ya akpụ ya n'iru ọlụ ya ya emeche bịa gbata ọsọ enyemaka n'ọka anyị kwuru ka ọ ga-adụ adụ onye ahụ gbata ọsọ enyemaka ọzọ ọnya ndụ o wee fụkwa ọmala ajọ okwu n'isi o jekwe kwuo echi enye ibedu mma n'isi ya na ndụ ya a wee sị na anyị ji jite ego jite ọgaranya jite ibe akwakọ iwe nwere ọmụ n'ụba onye ọbụla amụrụ nwa bata n'obi ọwa ọjị tụọ nzu tụọ edo gbuo anụ ọmụta ọmụmụ onye anụrụ di bata n'obi ọwa ọjị tụọ nzu tụọ edo ọnụta ezigbo di onye anụrụ nwa bata n'obi ọwa ọjị tụọ nzu tụọ edo nye mmanya gbuo anụ asị ọnụta ezigbo nwunye onye ibe anara aga ibe na-esiri ike ọ bụ ọgha ọgbacha ekpere na ya ibe agaba ibe adụwa mma onye nwere ọlụ bata okpechali ekpere gọchali ọgbọ nwebe ọlụ anyị si ndị amoosu aghara adado ọgbọ ndị amoosu aghara adado ọgbọ ndị amagba aghara adado ọgbọ ndị ọkọtik aghara adado ọgbọ ọkọtik ume na men aghara adado ọgbọ na ọgbọ nụnwa ya abụ ọbụ eziokwu n'ọka anyị kwuru ka ọ ga-adụ sị na anyị na-amachi ndị ilo na-amachi ndị ajọ mmadụ na-amachi mkpọrọmọnụ ọnya bụ ọgbọ a na-akwadochi enye a sị ka o tụrụ ugo mgbe ọbụla o nweta onwe na ọ ga na-etu ugo na ugo n'eziokwu ugo na ibe ọma ọ nzu ka anyị ji a na-ama gị bụ ọgbọ nzu sị ka ịmara nwa gị nzu aka ọbụla malụ nzu a na-akwa na-amụ unu ọ ga-adụla ele na eke ọmabịa nzu n'oye ọmabịa nzu na agba ọmabịa nzu na nkwọ ịdụ mma kpọrọ ya iru mkpọrọmọnụ nwoke mkpọrọmọnụ nwaanyị kabacha ndị obi ka ọ chịalị ya abịa naanị Igbo n'azụ esi na-ekwu edo ọ ga-ebu oli oyido olu na ya ọ ga-edokweli ya na eke ọ ga-edoweli ya n'oye ọ ga-edoli ya na agba ọ ga-edoli ya na nkwụ ibe ọma kpọrọ ya eko ya agba nkwụ ibe dị mma mebeli ya a sị na gị bụ ibe anwụdụ ọkụ na ndụ ya a sị na tata na ojugo oyi mmụọ ndụ na-agbụ ya ụta mmụọ ndụ na-agbụ ya ụgwọ ma ụmụ ọkpụ ma ọdọ na o ya esilu n'ite awụ ọbụọ o ji n'aka a sị ka unu wụọra mmụọ niile si be nna ya na ikwu nne bụ ndị malia n'ọlụ ndị malia dibịa ndị malia eze nwaanyị ka unu nataba n'ọbọ ma ọ bụ na ọ kpọrọ oku n'ọbọ ka unu bata n'ọbọ ebe ọ bụ na ọ gwara unu n'ọbọ ka unu merie ya n'ọbọ ọnya ka anyị kwuru a sị ka unu mezuo onye ajọ mmụọ ga-afụ iru ọma ga-akpọrọ ya ọ ka anyị kwuru ka ọ ga-adụ
na ụlọ anyị si na ya ekene ọra ya na Chinenye Chinaka anyị si na ya ama gị ọgbọ nzu ebe na Igbo na-ajụ mmadụ ka bịa weta ọjị ebe ịsacha n'ebe ọ dị na okene na ọbụtaka eji nke weta ofu ọjị na ụsọ anyị bute iwe ọkwa ọjị anyị ji edo n'aka si na ọ ga-edoli ya ọ ga-agaziri gị ọrụ ga-adịrị ụgbọ ọrụ weta ihe dị mma anyị si na ọrịa na-emeju gị arụ ị ga na-achụtakwa ihe ihe eri tinye n'ime maka na ọrịa ịchụta ka ọrịa nye gị ịchụta anyị si na ị ga-achụta ịchụta ọkụ onye gha ọkụ ịchụta ewu onye gha ewu ịchụta ebule onye gha ebule ịchụta ewi onye gha ebi ị ga na-achụta ọkụkọ ị ga na-achụta ebule ị ga na-achụta ewu ị ga na-achụta ebi na-achụta nama ọkwa nama anama ka ị maara mana akpọgoro m nama ugboro na-abụọ nama bụ evi wee sị biko na na-arọ Chukwu na ọdịnala na ndị ichie anyị na ọ ga-agazi n'obodo anyị na-agbawa ya bụ ọjị si ọjị anyị gbawara na-arụ ọrụ ka ọ gazie elu na ọ ga-agazi na ya atụ aka ụba anyị si na tata ka ugbo na afọ ndị na-achọ ugboro acha ndị na-arị ya isi anyị si na abaghị acha anyị si na ọnya bụ ọjị ọ na-enye unu na mmanya ka ọ na-enye unu mmanya ka ọ na-enye unu anyị si bido taa gawa n'oyi adịwa ile na eke ya adịwa n'oyi ya adịwa na agwa ya adịwa na nkwọ ka unu niile gba anya ọgwụ ndị nọ n'aka nri ndị n'aka ndị nọ n'ihu ndị nọ n'azụ anyị si unu na iyi ara eme bịa bụ oyibo ya bịa na ọjị ka ivujelie ka o were ọjị iwegolu nke nwaanyị ka ị ga-akwụnye o wegolu o weziere ibute nke bụ anyị si na anyị kwadoro ya na anyị ji oge ọcha wee kelie ọrụ na ọ ga-agaziri anya n'ezi ọpanyezi nwanne anyị nwoke ka o wuru nke n'ọnya kwadoro ya anyị si n'ọgbọ na-esolu n'ọgbọ lee nọ ọya elele edula eleke oyi agwa nkwọ ma esi na ọghara adị elu otu isi ebe a na-eme awụ nwe isi aba Chukwu na ọdịnala ka ọ lee n'ọgbọ